Opalitelano, Obidokolano, Obidokolano, Opalitelano. Abianu sekundi bole, sekundi ifane reri, ifana tata. Imanu sekundi bobwedi, ebwedi, obebano, ebano, obebemnaga. Mwa soro sekundi Obidokolano, sekundi Elemele jemonu, sekundi Opalitelano, obebwedi, obidokolano, Opalitelano, Opalitelano, obidokolano, sekundi Olimereji marandi, sekundi Opalitelano, Opalitelano, sekundi Opalitelano, Opalitelano. Igbo nwe na-ekenekwa m unu. Asị m nke onye ga-eri ya akọkwana ya, mana nke ga-eri anyị Chineke chụkwa anyị ukwu elu anyị. Ana m anabata unu ugbu a na emume usekwu Igbo, emume anyị ji atụ ndụ mmanụ. Anyị wee were ohere a wee na-ekene ndị Genomax ogiri bekee pụrụ iche bụ ndị nke na-akwado anyị n'emume nke taa. Anyị si unu jidekwanụ ka unu ji. Ụmụ ibe, n'ụbọchị taa na usekwu Igbo, anyị ga-esiri unu ofe mkpụrụ ọpapa. Ma ịmalụgonu ka omenala anyị si wee dị n'usekwu Igbo. Tupu anyị aga n'iru isiri unu ofe a, anyị ga-ebu ụzọ gosi unu ma kọwapụtakwara unu ngwa nri anyị ga-eji wee siri unu ofe mkpụrụ ọpapa ka ọ bịakwa. Nke mbụ bụ ọpapa. Lekwu ya ebe a, lekwu ya ebe a. Anyị akwọghị ya akwọ. Ụfọdụ na-akpọ ya ahụekere, ụfọdụ na-akpọ ya ọkpaekere, ụfọdụ na-akpọkwana ya ọpapa. Nke ọbụla ịkpọrọ ya ọ ga-aza gị. Lekwu ya, anyị akwọghị ya akwọ. Nke a bụ anụ, ulu anụ. Nke a bụ afọ anụ. Nke a bụ akpụkpọ anụ. Nke a bụ mmanụ nri, mmanụ Igbo. Nke a bụ azụ ọkpọọ. Nke a bụ isi okporoko. Nke a bụ ịsha. Nke a bụ onugbu. Achọrọ m iji onugbu wee sie. Ị nwekwara ike jide ụgụ, ị nwekwara ike jide ụzịza, akwụkwọ ụzịza. Akwụkwọ nri ọbụla ị chọrọ iji, ị nwere ike iji, mana achọrọ m iji onugbu wee sie. Nke a bụ ogiri bekee, Genomax. Chetakwa. Nke a bụ ogiri okpei. Nke a bụ ose ọkpọọ akwọgomi akwọ. Nke a bụ nnu. Nke a wee bụrụzie yabasị. Ngwa nri niile anọ anyị n'iru ka anyị ga-eji wee kwadobe unu ofe mkpụrụ ọpapa ka anyị bịakwa. Anyị ga-ebugodo ụzọ sinye mmiri anyị ga-eji wee saa azụ. Anyị pụtazie, anyị asagasị anụ. Anyị jezie saa anụ, tinye nnu. Anyị asasigo anụ a. Mmiri anyị adịgo mma iji wee saa azụ. Anyị tinyekwuzie anụ a.
ga-ebu ụzọ unye afọ anụ. Onye nwere nke na-ara ahụ ya. Tinye nnu. Ogiri bekee. Ginomax. Eji m mkpụrụ abụọ. Ewelu m ofu nke anụ efi na ofu nke anụ ọkụkọ. Anyị benyekwuo yabasị. Ị na-anya fụ na yabasị ma asago m ya asa. Tinyetụkwa ya mmiri. Ka mgbalite ọkụ. Anyị ga-ejezi saa azụ ya na isi okporoko. Anyị asacha. Ihe anyị ga-emezi kịta bụ ịwụnye anụ ka o soli bie n'eghe, wụnyekwuo isi okporoko anyị saa. Agbanyekwuo ya mmiri. Tinyekwuo nnu. Anyị ga-ejezi suo ihe osusu. Anyị ga-esu isha ya na ogiri okpei. Ka anyị suo. Ka anyị tinyekwuzie ogiri okpei. Ọ dịgo mma. Oge erugo mgbe anyị ga-eji wee wụnye azụ. Kpuchanye ihe anyị su. Tinye mmanụ.
anyị ga-ebekwuzi akpụkpọ anụ a. Anyị tinyekwu nnu maka na ama m na nnu anyị tinyere ama nzu iji wee sie. Tinye ose, anyị ga-etinyekwu ogiri bekee Ginomax. Eji m nke anụ efi. Tinyekwuo ya obere mmiri. Otu anyị si kwuchie kịta, anyị hapụ ya ka ọ sụkọta ife dị ka nkeji 5 mbịa gụsịsịa anụ a na azụ nọ n'ime ite a wee kwadobezie maka ọpapa. Oge elugo mgbe gịnị na-afịọ n'usekwu Igbo. Achọrọ m ka m gụsịsịa ife a. Ọ bụrụ na ị chọrọ ịgụsịsị agụsịsị, ị ma na ị ga-eweta ite ọzọ, wụpụta mmiri, rapụzie anụ na azụ na ife ndị ọzọ dị ebe a ka e wee gbalie ọpapa. Ka m gbanyelata ọkụ. Gị a kịta ezikwa ọpapa anyị. Gba mbọ fụ na ị gbalịsiri ya ọfụma. Sie ya ọfụma. Anyị ga-agbanyekwu ya obere mmiri. Ọ bụrụ na ị na-anya n'ime ite ofe ma ị ga-afụ kịta na mmanụ esebe gị enu. Ị na-anya ịfụ na mmanụ esebe gị enu. Mmanụ bidoro anụ sebi enu, ịma na ọ dịbago mma. Nke ọzọ dị ka nwanne ya wee bụ na ị na-esi ofe a, ị ga na-akpagharị ya esepụ aka. Ị nwere ike ị na-enye ohere nkeji abụọ ịkpagharịa. Ọ na-eweta aka nkeji abụọ, otu nkeji abụọ ịkpagharịa. Otu a ka ị ga-esi na-akpagharịa. Ịkpagharịgide mmanụ ebidozie sebe enu. Ọ bụrụ na ịfụra n'ebe mmanụ bidoro sebe enu ya, mmanụ na ọ dịbago mma. Dịka m gwara unu, ị na-anya kịta ịfụ na mmanụ esego enu ya. Ọ dịrọzi pọtọpọtọ otu ọ dị. M ga-awụnyezi anụ na azụ. Cheta na agụpụbulu m ya agụpụ. Mwụghachizie ya n'ime ite.
ga-etinyekwu ya mmiri maka ọlọka. Ife ọzọ fọzie bụ itinyezi akwụkwọ nri dịka m gwara gị, onugbu ka m ji esi. Ga-ekwuchie kịta ka ọ sụkọta ọnụ ife dị ka nkeji 2 na 3 bịa nene ya. Nenezie ọ bụrụ na a ga-etinyekwa nnu etinye, ọ bụrụzikwa nnu na ama ntinye nnu mpagharịa ya, ofe eghego. Ofe anyị ejega eghe. Ya unu ọ na-afụkwa ya ka nnenegodu nnu. Nke a nyere ife achọrọ. Ụtara asụmara asụma ka m ga-eji gbanye ụgbọ nwamkpi. Ụmụ ibe agbanyụọ m ọkụ. Ife niile zuru ezu ya. Chetakwa na agwara m unu na ị na-esikwa ofe a, ị ga-eji eku gị n'aka ma ọ bụ ngaji, ife ọbụla iji etenya bụ ofe, ị ga na-akpagharị ya maka isepụ aka olebe ọkụ. Ka anyị kupụta. Agwara m unu na-edebego m akpụ ga-eji wee weda gị ya. Onugbu ka m jikwa wee sie wee na-asị na ọ bụrụkwa so onugbu ịchọkwa iji ụgụ, ị ga-ejikwa ụgụ wee si. Ka ọbụla masịrị gị, akwụkwọ nri ọbụla masịrị gị, ị ga-eji esi ya, ị ga-eji si. Igbo ndị ọma, nekwa na ebe a esigo mbupụta nekwu ya ofe mkpụrụ ọpapa. Anyị ji ọpapa eghere eghe wee sie. Nekwu ya ebe a akwụkwọ nri ntinyelụ na ya bụ akwụkwọ onugbu. Nke a bụ ịgbanda dị n'ofe usekwu Igbo. Wee na-asị na ọ bụ na nke nsiri taa dị unu mma, na ọ ga-amasị m ka ị nọnyekwara m oge a n'izu ọzọ. Ma zitere anyị ozi n'akara Facebook anyị maka anyị ga-achọ ịnụ nsa gị. Akara Facebook anyị bụ www.facebook.com/usekwu-igbo. Ma sonyekwara anyị na Instagram anyị. Wee na-asịkwa ịgbalụgo ụkwụ na YouTube channel anyị. Jee ka iwere anya gị gbala onwe gị ekeresimesi. Igbo m Igbo, ebe a ka m nwụsara ọwara. Asị m Ifeọma meelu mmadụ emekwanụ nwanne ya. Daalụzie.
usekwu ndị Igbo amalitelanụ, ọmalitelanụ, usekwu ndị Igbo amalitelanụ, obidokwalanụ, ekweji ọmalitelanụ, ịmanụ usekwu ndị Igbo, usekwu ndị Igbo ebidokwalanụ, erimere ji mara ndị Igbo, usekwu ndị Igbo amalitelanụ, ebe anọ obidokwalanụ, usekwu ndị Igbo amalitelanụ, ọmalitelanụ, obidokwalanụ, obidokwalanụ, ọmalitelanụ. Abịa n'usekwu ndị Igbo, ife a na-eri eri, ife a na-ata ata. Ịma n'usekwu ndị Igbo bụ ekweji, ọ bụ ebe anọ, ọ bụ ebe m na-aga. Ngwa soro usekwu ndị Igbo, usekwu ndị